Igbo ndị ọma njem ọnụ ekele m ọnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu ime obodo jupụtara n'oké ọhịa ka e nwere otu nwoke gbasiri ike n'ịlụ agha nke bi n'ime ya. Aha ya bụ Ụbanị. Ọtụtụ n'ime ndị obodo na-enwe mmasị n'ebe ọ nọ n'ihi obi dimkpa ya, amamihe ya, nakwa n'ihi ezi enyi ya pụrụ iche Echi bụ otu ọmalịcha nkịta nke o nwere. Nwunye Ụbanị nwụrụ n'oge ọ mụchara nwa ya, wee hapụrụ Ụbanị otu nwata nwoke ilekọta ya anya. Echi abụghị nkịta nkịtị. Ajị ndị nọ n'ahụ ya na-eji oji dịka mbara igwe n'oge abalị, dịka anya ya abụọ na-egbukepụ na amamihe pụrụ iche nke mere ka ọ dị iche n'etiti nkịta ndị ọzọ. Otu ihe ọzọ gbapụtara ihe nke mere ka ọ dị iche n'etiti nkịta ndị ọzọ bụ ezi mmekọrịta nke dị n'etiti ya na onye nwe ya Ụbanị, bụ nke ọnụ na-apụghị kọwapụtacha. Otu ụtụtụ dịka anyanwụ malitere ịchake, Ụbanị wee jikere ịga chụọ nta anụ. O kuru obere nwa ya nwoke n'ogwe aka ya ma maburu ngwa agha ya na ubu aka ya zọpụ ụkwụ njem gawa n'ime oké ọhịa ahụ dịka Echi so ya ụkwụ na ụkwụ. Oge ha rutere, Ụbanị dinara nwa ya nwoke n'okpuru otu osisi wee nye nkịta ya Echi ntụziaka ilekọta ma chekwaa nwa ya nwoke. Echi, ezi enyi m, biko chekwaa nwa m nwoke dịka ọ bụ nwa nke gị. Jiri obi gị na ume gị niile chebe ya, ka Ụbanị gwara nkịta ya. Echi wee hụdata isi ya igosipụta nguzosi ike na nkwa ichebe ndụ obere nwata nwoke ahụ. Anya ya abụọ wee na-elepụ anya n'uche nke a na-apụghị iropụ ruo oge ọ na-apụghị ịhụ Ụbanị anya ọzọ dịka ọ banyere n'ime oké ọhịa ahụ. Dịka anyanwụ malitere ikpuchi anya ya abụọ wee mee ka chi ojiji dị jụụ wakpo obodo ahụ, a nụrụ mkpu akwa dara ụda nke mere ka ikuku abalị dị jụụ wee bụrụ nke jupụtara n'ụjọ. Obi Ụbanị wee lakpuo ya n'afọ ya. Ọ gbapụrụ ọsọ wee laghachi n'okpuru osisi ahụ obere nwa ya nwoke dina. Oge o rutere ebe ahụ, anya ya wee jupụta n'egwu na iru uju. Ọ hụrụ ọbara ka o jupụtara ebe niile, ma ọ hụghị obere nwa ya nwoke. O lekwasịrị Echi anya n'oke iwe na ọnụma. Agba ọnụ nkịta ahụ jupụtara n'ọbara dịka ọ zọgidere ụkwụ n'uwe elu obere nwata nwoke ahụ bụ uwe jupụtara n'ọbara. Echi malitere ịmali elu n'obi ụtọ ma na-egbupụ ọdụ ya n'aṅụrị oge ọ hụrụ onye nwe ya Ụbanị. Ụbanị wee kwa nkịta ahụ aka gaa otu akụkụ, tụtụrụ uwe elu nwa ya nwoke nke jupụtara n'ọbara. Obi wee gbawaa ya. Anya ya abụọ wee jupụta n'anya mmiri, iru uju nakwa iwe. Ụbanị tụgharịrị ozugbo legide Echi anya n'ebe o guzo ma jiri ube ya manye ya n'obi nke fopụtara ya n'azụ. Anya mmiri wee hụdata n'ihu ya dịka ọ hụrụ nkịta ya Echi ka ọ dara n'ala n'ahụ ụfụ wee kubie ume. Ụbanị nọdụrụ ala n'okpuru osisi ahụ, jide akwa uwe elu nwa ya nwoke n'otu aka ma jiri aka nke ọzọ na-emetụ nkịta ya n'ahụ, bụ nkịta o jiri ube ya wee gbuo. Ọ nọdụrụ ala ebe ahụ ọtụtụ nkeji n'oge mgbede ahụ wee nụ akwa nwatakịrị. Ọ maliri elu n'ụjọ nakwa atụmanya n'ihi na olu nwata ahụ dara ka nke nwa ya nwoke. O soro akwa nwa ahụ wee hụ nwa ya nwoke ebe o dina na-ebe akwa dịka o tetara n'ụra ọ na-ehi. Obi Ụbanị wee jupụta na mgbagwoju anya. O setịpụrụ aka kuru nwa ya nwoke ma hụ otu agụ owuru nke nwụrụ anwụ nọ nso. N'oge ahụ ka ọ ghọtara na nkịta ya lụsoro agụ owuru ahụ ọgụ ma gbuo ya iji zọpụta ndụ nwa ya nwoke. Ụbanị wee malite ibe akwa arịrị akwụsịghị akwụsị. Ewo, o chi m. Ndị okenye na-ekwusị, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ nwere ezi nghọta, ma onye obi ọkụ nwere uche gbagọrọ agbagọ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tụtụrụ ụkwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.